Jesus bịa meda gị obi, Jesus bịa gwọọ gị ọya, Jesus bịa mee gị nke a, Jesus bịa nye m ego, Jesus gwọọ m ọya. Uho. Jesus gwọọ gị ọya simply mean that you are displaying to the world that you cannot build medical facilities to save life in Japan. Ọ bụrụ fọtụ gị, ọ ndị ori a. Maka ma mgbe tiri anyị egwu a na-asị bịa gwọọ m ọya mọ, Jesus bịa gwọọ m ọya mọ, bịa gwọọ m ọya mọ, Jesus bịa gwọọ m. Mmadụ fọ agụrụ Elijah Enugu a bịa gwọọ m ọya fọ ya ngwa adọnkwara ọnwụ ike. Nwekwara idea. Mmadụ fọ agụrụ Elijah Enugu ahụ Jesus bịa gwọọ m ọya egbugokwa ofu onye. Ọkwụnụ nwere idea. Ị nwekwara idea. 4 people agụrụ Elijah Enugu so gba ndị egwu ya gbara ndị mmadụ alọ under brainwash. One of them have died and she died out of sickness. Ihe ni na agụrụ Elijah Enugu agwa na onwe nke nwezu 20 million account ya. I swear with my life. Ndị ni na agụrụ gị egwu God is gonna bless you. When he bless you, no one can curse you. Ila ha na-atọ. They no get up to 20 million for their account. Na brainwash na business. Mgbe na alalụ ka famu anya ba na studio na arụ dị egwu na cook ya nwanne ke wee nata gị ego. Yetago ke wee nata gị ego na odenebelego na mgbagbu ifele mekwe ndị ọka niile dala ngwụlọ gara ije onye ọbụla bụ onye ọka kpụrụ isi fụrụ ụzọ ihele megbuo gị gị nwa bụ onye ụmụ okpu ọka na anụ ọnụ m dala ogbi ube okwu i wee gba nkịtị Ezeugo Global onye na-ewe bi claim egi kwesị iwere ifele megbuo gị gị nwa bụ onye isu na anụ ọnụ m i wee bụrụ na ị dala ngwụlọ meche gaba ije i wee lapụ mkpu a na-etisi nse Ezeugo bi were 50 million. Shame on you. Gị nwa bụ onye mgbakwa abụọ na anụ ọnụ m ịma na ịdabụrụ ogbe ndị umeze mgbakwu ma na-edara ogbe aka m na-atọ na mgbakwu ma na-edara ogbe i wee daa ogbe na aka m na-atọ na mgbakwu i wee na-anụ ka nna nna m sị 50 million since bịa were iyara ije bịa were ego 50 million ọ bụrụ onye na-ewu iyeri the money ihere megbuo gị gị nwa bụ onye nteje abụọ ọgụ gị nwa bụ onye ifite nteje na anụ ọnụ m ị na-ekpoburu isi ekpere gị ekpere fụba ụzọ i wee nụ ka nna nna m si ego asị nsi gba nkịtị wanyị na nteje na mkpọ na ifite nteje na mkpọ i wee gba nkịtị onye na-ewu ebe iri ego a ifere megbuo gị anyị na-erisi ka nkata maka because of na moto accident na-egbu ndị mmadụ ya gbara na-eji ụlọ ụka ọ bụghị n'isi m ọ bụghị n'aka m nwanne uwe nwere shortcut watele every country nwere shortcut to the world today na-ata afụfụ because n'ịma mmiri kịta ka iji obodo ebe isfor go shortcut ebe as plane nwanne ga edogodo na refugee camp na lai inogodo na camp as live edogo na refugee camp inogodo die ani ezi gị nni ewete ndị enye gị ewete 200 yila dashi gị nwa slave na-ekele Jesus ebe mere ka nlụta Italia ọkụ na-ere ka ịgaza ụfọdụ nwụrụ na mmiri Jesus wee David ụfọdụ ụmụnne m nwụ na mmiri mana ime ka nlụta Italia Jesus ka isi eme ya Jesus ka isi eme ya Jesus ka isi eme ya ụfọdụ ụmụnne nwụ na mmiri Chinedu nwụrụ na mmiri Ifeanyi nwụrụ na mmiri Emeka nwụrụ na mmiri Anwụrịka nwụrụ na mmiri Ima nwụkwara na mmiri mana imere nrute ya Italia Jesus ekele Jesus ekele gị imere na mamanya mmiri Jesus ekele Chinwe David ekele gị Jesus ekele ụfọdụ nwụrụ n'ime ikpe mgbe ije akpa gọzara ụfọdụ nwụrụ n'ime ikpe Jesu iwe cheta m onye amara onye ngozi Jizọs ọkụ na-erere ọdụm ebe Juda Chinwe ya ruru ọbara onye nwụrụ ụra n'obe webi n'ụbọchị atọ aga m onye na-eyi ndụ Jizọs ekele gị onye amara onye ngozi mere dị ma ihe mere dị ma Jizọs mere dị ma the word of God say where others go and fail, I will can't succeed. The Lord have proven to me. You have proven to me that your word is here and amen. Father, when we are 5, we left all the days the same time from Morocco. Chinedu and Ifai, they all died in the sea. But you rescued me. Ole Prado. See? Black man is crying to Jesus na Chinedu na Ifai nwena mmiri nya nwa anwụghọ. Nwa mogo. Ụtaba ma akpọgo ụtaba bụ ezigbo ihe ndị ichie na-eri na-enye ha ụbụrụ. Ọ bụ na ndị ọcha rụpụtara ụtaba na akpa akpọkịta by now a ga na-eri ya na klọb
Yes, I can give one slot of 2 million. Open on the church chapter when by now I can a club 200 million. Only ochie nwe okporo ihe nwere okporo onwe ya asị. Onye mgbu inekene Jesus na ịmara mmiri ji Europe. Ịmara na nwe Dubai nọ nwaanyị dade nyere up to 35 million. Esi ya congratulations na ọmụrụ nwa. Na ọnụrụ nwaanyị. Inwe ha idea. Inekene Jesus na ụmụnne gị nwe na mmiri na enwe ha. Nwa mugo. Chene onye mfe ha enene phone maketa imepe ifo fa with dirty disease. Ifo ha ori bidogia ọmarugo na keta ka Ezeaku ya help ya. Keta ko ma na Ezeaku no n'ụwa. Ezeaku help me. Just type Ezeaku help me keta na WhatsApp keta. Hanche ma apia na anya. Ezeaku help me. Ezeaku help me na anya kefo ha. Ndimbo. Help me. They carry me, they go where I don't know. Help me. Nene hancha. They Igbo love themselves, Ezeaku, Mathias. My name is this way. I'm from Abia State, Ben, the local government area, and I am writing this message with deep pain and urgency in my heart. Nene okuyama weko no feel of ma. Oli bidia nene ka ono hasato ma oli bido e develop on e de lo nyo amalo kan se lalo na aba na mo ma ri ndi aba na mo ma ugo mu aka save dem mo ogwo akwụkwọ ma dinye free education o malo ma meju ogwo no nene ifo na delum. Dear Igbo love themselves, Sir Ezeugo Mathias. My name is so person. We are from Abia State, Ben, the local government area, Ibere, and I am writing this message with deep pain and urgency in my heart. This is about my only uncle, my father figure, who has been suffering from a stroke from over 2 years now. He is the only family I truly have, and his condition has continued to deteriorate despite all the effort and money I have spent to help him recover. I work as an Uber driver in an Uber driver treaty or physiotherapy. When I'm Uber driver, physiotherapy or one of the most expensive departments in Onogo, now Lola na fire. Then I'm Uber driver, and though I do my best with the little I learn, I have reached my limit. Hospital bills, medications, and daily care have become overwhelming. Because ni mo yung stroke one ndi fisoga na bia daily care ona anyon se na we na papa pass one nigga benje Michael Obalaga maka na mpo yo that stroke merije gaba bele kampanke ge yali that stroke one eje ko ne go mpage machine BP mpage erugo 40 years 45 years ge one anon me erugo 45 years and you BP machine na ben nage. Don't worry, stroke ga akoge and mo kwa mo Ezeaku na egwu jewe bele bo stroke ya akoge. A reverend father once invited me say mari be ti bia me doje na go stroke na ega abho nso ni iru chukwu na ordinana N'Enugu ka nna we reverend father practice reverend father that stroke na gentin I go chanko ya bana ko yozo osemo Uber driver overwhelming. Each day I watch him grow weaker and it is tearing me apart. Please, dear sir, I am begging with all humility and sincerity, help me save my uncle's life. God bless you richly as you consider this hurtful plea. Yours sincerely, so person from Ibere Bende, local government, Abia State. Odia Kamagori, Obama na video call. Chapter. Why just type of please help me? You type of please help me. Na anything please help me. Na Facebook. Now na WhatsApp. You go. Okay, zam enough here. So what am I telling you? You need to wake up. Ka I got one koyozo. Neba neligi mugu. One na ya now. Oyenke burubia. Ulaba shiba. Olibido goyenga. Say good day Mathias Ezeaku. One oze na kumoya leba antichrist. Oh mazi. Oya mazi. Oya tezi mazi ka owe tomo tonanta zoyo mena nambo. Na. Good day, Mathias Ezeaku. Please forgive my direct message. I was giving your contact after several search for it because I know you are someone who cares deeply about people in need. If you go job man, everyone watch go job man. Oh yeah, now go lazy boy. We go see PM the statement. That's come with Obi. As go ahead, go them number na again them what don't think. And the PTA get the right top, all the very sweet and calculative as only one I con with you. Also, please forgive my direct message. I was giving your contact after several search for it because I know you are someone who cares deeply about people in need. Your statement na because at wogi. What I go do? Okay, what I know, my go do no praise again. We know. Then, awesome. And I am reaching out on behalf of a man who is dying in silence.
His name is 56 years old man from Ezeugo, Eze North, Enugu State. He is my uncle. For over 4 years, he has lived with a terrifying facial tumor that has blocked his nostrils, disfigured his face, and left him in unbearable pain. When you tumor on a picture, send the channel, maybe go. Tumor, unbearable pain. He currently lives in an uncompleted building, completely abandoned and surviving through manual labor, even in this state. We have managed to bring him to UNTH and have so far completed several medication tests, but we are currently stuck. The next vital test is a CT scan. One CT scan. Le brada la kabashida orubotoko. Mba CT scan maganda Hausa, obra magandi Igbo, right? Okay, reality go teach you a lesson. CT scan, okay? You want idea? One, okay, no. About your portion, they play. Negative. The next vital test is CT scan, which costs 70,000, and we have run out of funds. When you actually iterate to major CT scan, obidobe we go be plate and almost 1.2 million. Oh yeah, baby put the tumor because I with jaw. Then the every size of human jaw, this place no afia. And he go to the plate, say what the plate, what the he whip the plate, now return back to the company. If you already out another size of it, then we hear man. I return to the company in Lagos, the company return back to abroad. I will we are the same shape. Send the while again. Ndocha malago no game with tomo. Na nwa na ge ya moye with tomo. Fana those things. Man on your G with na nwa ya game with tomo. Talk more of one kia. Yata, why will feel one day if we not face this world will face us. If you don't want to face this world, the world go face you, and you go to collect. Go collect what. Negent. Also, his next appointment is Thursday next week, and without this CT scan, we fear his case may be delayed further or worsen. Sir, I'm begging you, please help us. Any form of support or even helping to amplify his story can go a long way. Time is running out, and this man deserves a fighting chance. Onye deri ha iwana ogorezi ma we bia na toka sugar. Cabros ga oyeze he married him. Ona toga na kwaka. He married him. Oriro de ma kana goya he married him. Oriro de ma. He married him. Obogi boga narambunenu. Obogi boga narambunenu. Akana goya obogi boga akage narambunenu. Kwara yaka obogi boga narambunenu. Onyamara onyengozi. Onyamara akana goya onyamara okoko mikomi. Ahomo maramo onyamara onyengozi Jesus. Onyamara onyengozi. Omechirodumo no. Omechirodumo no. Nakana woyo omechirodumo no. Wachi kukwara yaka. Omechirodumo no. Odumu we wala na si Daniel welcome. Wachi kugedo odumo ya no na ndogi. Odumo ya no na ndogi. Mana ya na-agwa gị ya na-eso ga-agba flight ticket ma ọchị ije Abuja. Ọchị ije obodo oyibo ọgba flight ticket otonye Muslim si agba flight ticket. Mana ọdụm nọzi n'ụzọ gị ka a na-ewepụ keta n'okwu ọnụ with microphone onye China rụrụ ngwa. Nwa atụrụ Jesus nara ya nara ọdụm at the count of 3 1 ọbịa power. Jesus Omechirodumo no. Kedu ọdụm akpọsịrị ha gụcha agwa nweta họrọ nnukwu ọdụm nọ n'onunu. Jesu ga-emechi ya na akwụkwọ Colossians chapter 10 verse 18. Oge Daniel atụgburu ya n'ime ọnụ n'ọdụm. O rekandabala kabasi mbarama. Ọdụm wee na ya wee fụ Daniel wee sị na bụ nwa Jesu wee kwụsị na onye ọbụla nke tụkwasara m obi ga-adị ka ugwu Zion nke na-apụghị iwezụga n'ọnọdụ ya. Ya mere nji gwa gị si na abụ m nwa Jesu. Tupu igbo m ị ga-ebu ụzọ gboo Jesu. Igbuche Jesu, igbochi ụkwụ nọ n'ime ya. Igbuche chi ahụ kere Jesu nọ n'ime ya. Iwe gbuo achịcha, igbuche achịcha, iwe gbuo Eucharista. Igbucheze
Eucharista tupu inweta m wo si n'ịbụ nwa Eucharist ịbụ nwa Eucharist Jesu ọbịa Jesus akpụ na-apụ tumo na-eme apịa tumo na-apụ kedu onye anwe HIV ọ na-apụ ngwa flush away and the count of 3 1 2 3 power kedu nwaanyị na-achọ nwa oge Esta na-achọ nwa Esta wee kpọọ Jesu si ya oge erugo mgbe ị ga-enye m nwa n'elu ụmụ ọgbọ m niile kurucha na nwa mana enwebeghị m nwa Jesu wee si ya n'abalị naanị ụbọchị ya na-abịa na ị ga-ekuru nwa gị ngwa na enwa kuru mma ngozi na enwa kuru ọbịa power 1 2 allow him leave him don't touch him allow him na-eru na gudugudu ruo niile eru na ka ntọcha jiru bulldozer katapila ifunu bebere bulldozer lụrụ ọrụ ba ifunu gebe D7 ji kilie ime ọfịa ọmụ osisi ọnụ kpem so ihe na-eme na gudugudu bụ ihe ndọcha ji roli na eji rolu express maka otu roli naanị rolu ihe express otu a ka isi rolu na so ihe ndọcha so ihe na-akọ ka ndọcha ji wee rolling ọkụ ya wee rolling na-erolu ihe na express right nwa tọrọ Jizọs warịba siri be gị mugwu nwanne ekpere gị na-eme gị be ego ka eje egbo mkpa nwe ndị dị lazy nwe ndị bụ ndị oshi nwe ndị bụ ndị ama nwe ndị sị na ha ma menwe ezigbo ihe n'ụwa na ha ajụ ife onye ọ bụ ndị ụka ndị isi ụka bandit somebody ji $100 million go private jet $1 million go there go 120 okay makwa nye $1 million keta sure village m niile ga-enwe ọkụ inye m $1 million ma tie street light na my whole village m niile somebody google there go there 110 imakwa ego imakwa na fu church o ide boka dibo esi na enwe for 6,000 branches for 6,000 branches ahụ ọ na ha na nata 10,000 each branch or just kam na each branch na so me 50,000 every month as in each branch you go need provide 50,000 naira it times by 46,000 times 46,000 imakwa ego no bụ talk more of in each branch they make millions a day open a high budget each branch na ha need 1 million I may go up imama because ni bonye really 50,000 times for 6,000 Jago glory key for now even almost 2 billion if I'm not mistaken 2 billion 300,000 okay 2 billion 300,000 50,000 times for 6,000 2 billion plus ka imari ndani enwene go imana nwere 1 billion enwere ko de 50 ka mama kwa mama mistake mama bokutakwali ofenye kwele maka calculate 50,000 times for 6,000 branch ikwela kwa nika mepeche mana UK na pounds ka imana nta billionaire in dollars Jesus onye fe gomba wete tunyonya ejego m ka m ihe gbasara health insurance ka ndị Igbo nwee standard Igbo health insurance ejego m iji ya ọbụna only idiri nnukwu ego ị ga-awọt 8 billion cash before you establish such thing na Nigeria echikọtago m ime ka ndị bank kwụsị ọnwa ike nsị ngwa ka m create account create Igbo health insurance na nwafọ Igbo ọbụla ga na-akwụnye 1,000 account every month 1,000 then onwe mgbe anyị chaga ya alụ the same day ụna ya dị 60,000 na-akwụnye such money onye ya alụ ka isi ebe agwọ ka ede mma njebe iji ya outcome nwetebe na m enwe up to 8 billion emetobe haka 8 billion naira emetobe haka na account before you register insurance company google it health insurance company we call the internet they say that I must have up to 8 billion naira untouched because no real nature bụ keko yesidemma gazielu nwoke mama afunu na ata hụ na amahụ kịta arụ dị gị si na omere akụ akwa arụ dị m kịta arụ dị Buhari vote in ọchịsị anwụrụ that is health for you mana ihe na-ewute m otu a Buhari nwụrụ na okenye ọnwụ na onye kara nka anwụrụ ọnwụ ceremony na ihe na-ewute m na nwebere ihe fụ adịmara ife na-eme inwuchu ọnwụ ike afọ niile nne gị tara n'isi gị zọgụ na primary secondary university anani could you imagine that somebody got university so ebe a na-come on na the comment section a graduate spend the 4 years na school got you service inwere ihe ọma o believe na Jesus kenyere aka graduate kwesị nyere ọdasị aka create idea understand so you need to wake up Ezeugo si na ọ ga-akpọta onye ngwụrụ apụtakwa m na ọsọ ya ha eme ọsọ ga-eme ugbu a ana m eche ka ọrịa ọkpa ọgwa m chọrọ ya jewe na-ewebe obi mụ na-eme live video nsị agha arụ ya gị na onye nke na-edere m 70,000 ego CT scan ka onwe
If you 50,000 times 46,000, 2 billion 300,000. Let's assume each branch. You might the village itself. Yet each and again, hand more fear. Yeah. Na chase how many churches? Catholic church in where? Nanibo. Kimari say going down and sending a Rome every month. Every Pentecostal game went for 6,000 branches. Check how many branches Catholic church in where? A marriage on the bishop 8.something million every month. When I generate 8.something billion every month in your room. Now, on your room, and I was a bishop and I control those slaves 8.5 million. Or when I know peanuts came with the out of billion on your. On a child, American again, other, and you go free. It better work better. No, yeah, Haji technology, Ruby, but was in it, but security Haji technology, yeah, camera everywhere for security. Jesus and Ezeugo free. Poverty Haji creating of job opportunities, we weapon a befa. Jesus name Ezeugo free na befa. In a befa atago. Jesus name Ezeugo free. Mabus hate me like Jesus, but say apart from in Romans, I'm under your book. Hate him when they like Jesus, separation with Jesus. But see gap no Mbaka leg. Le Prada Calabashima. Oh yeah. But see gap fall on Mbaka leg again. Oh. Ye crema lavasia balava tata. I'm a waggy chin, and I be by Jesus and I know Jesus. Jesus up by my apple, Nobe. Then when he home and Koi and took Onyala, body sinan. One of the reason of maybe sages or Sebasraka no boat as an apple. Now, open Ibigamana, everything about Christianity, but why you 419 booking. Now, it be sages or if you're across on a road, or no, the guy will have a mad no be within two. Unya mwa from one flesh yani na they go soft. They're not gonna so to biani na go that's wait yani ne I press it down waki na ba no ruziana wait no ruziana uta ima dia no to aso nya podo no bota man just boy your kind of what brain the guy no mad just no rota his effort no mad just no na cross balance along his effort and when go nya balance na cross ntu a self nwere ke dokara na aka ya do bia na aru na weight ya the more heavier than particles na aru makana otu obo onye nwura aru ga adi so to na aka ya. Are you getting me? Just me go test ni hanne kuna naked roga kana so ni naked roga kana so no lota maka na nka denda. Chi dem my son. Mana ma nga nketa. Ma mezota. Yota and mo to oto akudoro mu. Akoto mo to ma yozayo. Akaka mbasa zero to. Aka m na abasa like this. Can me why na aka m na abasa to ani. So ma yozayo like this. Yo ayo. Ata go yo ofuma. Then aka ma no ruzo to. Aka ma ihe geji deza aka ma abo aso aka m ntu. Hini ne oga no to. Even on Monday flight, organ was like this because Ebenina was wait, I'm not surprised here. In what sense? No. One